ana m akpọ ya onye nzọpụta n'ọba eze ụwa niile. Ana m akpọ ya Jizọs, nnetu Emmanuel. Ana m akpọ ya onye nzọpụta n'ọba eze ụwa niile, maka na matara m onye nsọ kwari na onye nsọ n'azụ. Amara m chi m na-ayị na ọ bụ Jizọs. Amatara m onye mkpọrọ okwu ya za na omekpere. Bịa mara na onye nsọ na ọ bụ Jizọs. Amara ndụ. Bịa soro m mara onye etichara m onye mere mma. Amatara m onye nsọ na ọ bụ Jizọs. Maka na amatara m onye mkpọrọ okwu ya ọza na omekpere. Bịa mara na onye nsọ na ọ bụ Jizọs. Ama m onye mkpọrọ okwu ya ọza na omekpere. Amatara m onye nsọ na ọ bụ Jizọs. Ọ gaghị ekwe gị daa, ọ gaghị ekwe m daa. Ebe ndabiri n'ọbụ aka ya, ọ gaghị ekwe m daa. Ọ gaghị ekwe ihere m anyị o, ọ gaghị ekwe m daa. Ebe m dabiri n'ọbụ aka ya, ọ gaghị ekwe m daa. Ọ gaghị ekwe ihere m gị o, ọ gaghị ekwe anyị daa o. Ebe anyị dabiri n'ọbụ aka ya, ọ gaghị ekwe m daa. Ọ gaghị ekwe anyị daa, ọ gaghị ekwe m daa o. Ebe ndabiri n'ọbụ aka ya, ọ gaghị ekwe m daa. Ịdị mma, glory, ọ dị mma, ịdị mma, onye nwe m n'ịdị mma. Anụrụ m n'ị na-eme mma o, Ebube anụrụ m n'ị na-eme mma anụrụ m n'ị na-agwọ ọrịa o, wee gwọkwa ihe kpatara ya o. Anụrụ m n'ị na-ebunye ike o, ị na-eme ogbenye ọgaranya o. Lesi m ebe akwụte gị, iwe eme m ọgaranya. Anụrụ m n'ị na-eme o, ị na-emere nwa na-ewere nne nna na nna o, ka ilechara wee bulie elu o. Anụrụ m n'ị na-eme mma, ka o doro m anya n'ị na-agwọ ọrịa lee, ma gbara bịa n'ụlọ nsọ gị o. Iwe bunye n'ume ike Chukwu dị mma, ọ dị mma, ọ dị mma, ịdị mma, chi okike na ịdị mma. Ihe na-adị ga-eme ndị gbakwutere ya Jehova na-eme male. Nna m dị mma, onye nwe m na ịdị mma. Kedu ihe m ga-enye gị?